Nke a bụ Ịmatụ TV. Igbo ekele m unu, Igbo mma mmanụ. Igbo ekele m unu, Igbo mma mmanụ. N'ịga n'ihu taa, isiokwu anyị wụ kedu ụzọ mmadụ ise na-ata ahụhụ ma mmadụ ise na-ata ahụhụ na alụmdi na nwunye. Vidiyo a, ihe omume anyị na-eme n'ụbọchị taa, ọ gbasara onye ọbụla, ma onye lụgoro di ma nwunye, ma ọkwa na ndị ka chọrọ ịlụ alụ. Ọ ndị ọ gbasara. Oge ụfọdụ ị nwere ike dị na-asị, kedu ebe ikikere di na nwunye a ndị a na-ele anya ugbu a dị? Maka ọ bụ na ile anya ọfụma, ị ga-achọpụta na ụfọdụ ndị ahụ ịma, ma ọkwa na onye ahụ ịma nọ na di, ma ọkwa nọ na-alụ nwaanyị, odogodi gị anya na-alụ ndị na nwunye ha bara moto a na-akpọ one chance, ọ bụ ndị bekee. Odoga ya na that marriage mago ọnọdụ na keg of gunpowder, na mgbe na-adịghị anya ihe ga-anọ ukpoza. Biko ka unu geenụ ntị ọfụma ka unu ghọta ihe m chọrọ ikwu n'ụbọchị taa gbasara ije alụmdi na nwunye a. Ị ma na ọ wụrụ gị nnukwu nsogbu ma ọkwa na ihe mmekpa ahụ ọ bụrụ na ị lụọ ihe dịka nwaanyị mara mma ebe o buru ibu, ma ọkwa na nwoke mara mma ebe o buru ibu. Ọ nsogbu ka ọ wụ dịrị ọtụtụ imerime mmadụ. Nsogbu ka ọ wụ dị. Ịma ma ọkwa na ọ na-asị ịbịa ilechaa anya, ịghọta onwe gị dịka onye gara aga lụọ, ọ bụrụ na ị bụrụ nwoke, ịghọta onwe dịka onye gara aga lụọ nwaanyị ị ga-alụọ. Ọ bụrụ na nwaanyị lụrụ nwaanyị na-achọghị, ọ bụghị nwaanyị na-achọ ka ya na nwoke na-emekọ, ọ bụrụ nwaanyị na-achọ ka ya na nwaanyị bie na-emekọ, mana ị ga-ala lụọ ya, mee ihe niile n'isi ya, gbaa akwụkwọ, ịkpọrọ ya labata n'ụlọ. Ị bịakwa tụlee na mpaghara nke ọzọ, ọ echeghị na o nwere ka ọ dị. Ewuru nwaanyị, ọ bụrụ na di gị wụ ụdị ndị a ha na nwaanyị na-ada emekọ, ọ bụrụ sọsọ ha na nwoke ibe ha wụ ndị na-emekọ. Ọ echeghị na ụdị ihe a na-agba agba, ọ echeghị na ụdị ihe a na-eme n'obodo anyị nọ na ya, ọ echeghị na ụdị ihe a na-emetụta ọtụtụ alụmdi na nwunye. M na-agwa gị nke na-eme eme, ịhụghị. So ya mere anyị ji eme ihe ozizi a n'ihe onyonyo a anyị kpọrọ ụzọ mmadụ ise na-ata afụfụ karịchaa n'ime alụmdi na nwunye. Tutu m bido ihe omume a ma ọ bụ ihe vidiyo a, ọ ga-amasị m ka gị nwawa onye na-ele vidiyo a ugbu a, ka ibido n'isi lee vidiyo a, leruo ya ebe ọ gwụrụ, ebe ọ kwụsịrị, ka unu lee ya, legide ruo ebe ọ kwụsịrị, maka ọ ga-enyere unu aka iji ghọta ihe anyị bụ n'obi wee mee vidiyo a. Ọ ga-enyere unu aka iji wee ghọta kedu ụzọ mmadụ ise anyị na-ekwu okwu ya na-ata ahụhụ ma ọkwa na ga-ata ahụhụ n'ime alụmdi na nwunye. Biko n'ịga n'ihu, Ogu Emmanuel bụ aha m. Ọ bụrụ na ị wụ onye ọhụrụ na chanel a, Ịmatụ TV, anyị na-anabata gị ebe o buru ibu. Anyị na-ekelekwa ndị
otu anyị ndị ochie dịbụ na mbụ na-ele vidiyo a. N'ịga n'ihu, nke mbụ n'ime ụzọ mmadụ ise anyị na-ekwu okwu ya na-ata ahụhụ karịchaa, abịa o nwere ndị oge ụfọdụ ị nwere ike nweta onwe gị ọwụ na onye lụrụ ihe dịka di ma ọ nwunye, ndị anyị hụrụ mgbe ọ na-ekpa ha aka n'ọnụ, ha dị efe adịghị, ha dị very busy, ịhụ na the other partner abịa nwunye ma ọkwanụ di nọ n'ime alụmdi na nwunye ahụ ndị ga na-ata ahụhụ, onye ga na-ata ahụhụ n'ime relationship a, ọ ya onye ga na-ata ahụhụ and ahụhụ ya wee bi ebi. Maka na ụdị ndị a na-agwa gị ụdị onye a na-agwa gị na-ahụ ndị a na-adị very busy, ma ndị ahụ very busy type, o nweghị mgbe ọbụla ha ga-enwe efe banyere gị, ha enweghị time gị, ha enweghị time ezinụlọ, ha na-enwe efe. Ihe ndị a ma ọ gwụcha na ọrụ ya ahụ, asịkwa m na mmadụ ịgba mbọ adịghị mma, mana o kwesịrị onwe onye gụrụ egwu si na enyetu ndị ebe enye ndị ebe, enyetu ndị ebe enye ndị ebe a. O kwesịrị na ịga ọrụ gị ahụ bata, otu ịlọtakwanụ gị wepụtanụ time, iwepụta oge maka ezinụlọ gị, iwepụta oge maka nwunye gị, ọ bụghị isi ka ọwụ, iwepụta oge maka di gị, wepụta oge maka ụmụ gị, ọ bụ ihe ọjọọ ka ọwụ. Ndị na-agwa gị na-eme ogodo ihe dịka ndị na-arụ ọrụ ọfịs ma ọ bụ gịnị, ọ lọtawa otu ọ na-alọta, otu a ka ọ ga-esi buru ihe dịka files ha ji arụ ọrụ n'ọfịs, otu a ka ọ ga-esi buru laptọp, ọ bata n'ụlọ ihe a ka ọ ga-apịgide chiejie. Ọ gaghị enwe efe ilebara nwunye ya anya ma ọ di ya anya ma ụmụaka anya, ọ gbasa ya. Isi na ya na-enye gị ihe dịka attention, o so gị na program ya ma ọ plan mba. Ịhụ gị mgbe ọbụla ị jụrụ ihe dịka nke wụkwanụ na kedu nke wụ na ị na-anọkọta chọpụta na ọkwanụ gị na mmadụ bi n'ụlọ a, ihe ọ ga-eme ya akụsuo ma gosi gị n'ile anya, ị ga-ama na I'm a very busy person. I'm a very busy person. Ihe ọ ga-eme iwere ego tụkwasara gị n'elu tebụl, ọzọkwa nwee ike jụọ gị onwe ihe ị na-achọ n'ụlọ a nnadị, maka inwe ụmụ nwoke anya na-ebuka ụzọ ajụ ụdị ajụjụ a, onwe ihe ịchọ n'ụlọ a na-adịghị n'ụlọ a, ọkwa ihe niile eji ebi n'ụlọ dị ya, onwe ihe ịchọ nnadị eweta n'ụlọ a. O chefuo na ọ gị sọsọ ihe ndị a bụ ihe eji alụ di na nwunye, o nwekwara ihe ndị ọzọ a ga-eti ihe, onwe ike ịbalansị ọfụma. Mana nke na-aka ewute n'ọnụ bekee, ọ na-atọkarị ụtọ oge ụfọdụ ma a na-ekwu ya, nwere ike sị gị, as you can see, I'm a very busy person. I'm a very busy person. Ọ dịka ịmagonu ndị ọzọ, the rest of the world enweghị aka ọrụ, ndị ọzọ enwezi ihe ha na-arụ, sọsọ gị wụ onye dị busy, sọsọ gị wụ onye dị busy. Mgbe ọbụla ị hụrụ ha nwere efe maka nwunye ha, ịma na o nwere ike nwa nke mbụ a mụrụ orugo gị ịtọ nwa, ọ before gị nweta ha n'ụlọ, ha mezukwahala nke ahụ, ha efenie, ị ga-ahụkwa ha ọzọ. Ịhụgị, so mgbe ọbụla ha na-ahapụ n'ụlọ onye dịka onye amapụ n'iwu, ha na-ahapụ nwunye ha, ọ dịka ọwụ gị dibịa bịara ka ọ bịara, sọsọ ya ga na-anọ, ọ ga-anọgide ọwụgodo ihe dịka onwegodo ihe ọ na-eme, ọ ga-edu ya anya na di ya enweghị efe maka ya, ọ ga-edu ya anya na nwunye enweghị efe maka ya. So mgbe ọ na-ehụrụ onye feel very lonely, and onye ọbụla ịhụrụ nọ lonely, ọnwụnwa adafịa ahụ bịa kụọrọ ya aka n'ụzọ, ọnwụnwa na-achọrọ ya abịa, ọnwụnwa na-abịakwute ya. Enwekwa ihe dị iche
na onye na-agba mbọ. O nwere ihe dị iche na onye na-agba mbọ na onye mgbe ọbụla ịkpara aka n'ọnụ ọ sị gị, as you can see, I'm a very busy person. As you can see, I'm a very busy person. Ọwụkwa ofu ihe o. Maka na onye ahụ na-agba mbọ, onye nke na-agba mbọ ka ọ dịrị ezinụlọ ya na mma, ka ọ dị onye ọbụla na mma, onye ahụ na-eme mgbe ọbụla o nwetara obere ohere, ọ na-eji kpaa nwunye obiọma, ọ na-eji kpaa ezinụlọ obiọma, ọ na-eji mee ka ezinụlọ ya mata na ya nwa na-agba mbọ eziokwu mana ya na-echekwa maka ha, na ya na-agba mbọ eziokwu mana ofu ụzọ n'ime ọrụ ya wụ ime ka obi na-adị ha mma. Ehuge. So abịa na nke abụọ, na ndị na-ata ahụhụ na alụmdi na nwunye a karịchaa ndị ọzọ, o nwere ike nkwuo nke unu agaghị ghọta ya ọfụma, mana unu ụcha ntị, gee ntị ọfụma. Ị ma na ọ bụrụ na ngwa unu na onweghị ndị tara ahụhụ na marriage, na alụmdi na nwunye, onwe ndị tara ahụhụ na relationships karịa ndị nwunye ndị ọzụzụ atụrụ anyị, nwunye ndị pastors wives. Onweghị ndị tara ahụhụ na marriage ka ha. Ọ bụ eziokwu, ụwa nke ha, ọrụ ha na-arụ ụwa amado ụwa George, a na-aga ọ dịka udo ọ dị, mana ọ bụ na ikpuwepụ George ahụ na Hollandis ahụ na lace ahụ eji wee mado ụwa, mkpu ga-apụ gị n'ọnụ. O nwere statistics ọhụrụ ewepụtara na-egosi na ndị nwunye ndị pastọ so na ndị na-ata ahụhụ na marriage, so na ndị na-ata ahụhụ na alụmdi na nwunye karịcha ndị ọzọ. Mana ọ bụ na eleru anya ọfụma, o nwere ka ọ dị, nwecha ahụ balansị ahụ ọfụma na ntị, o nwere ka ọ dị. Ọ na-agwa gị inwe ike gaghị ekweta, mana ọ bụ na inweta onye nke nwere ike imepe ọnụ, maka ọ na-afịa ahụ, inweta onye nke nwere ike imepe ọnụ gwa gị eziokwu, gwa gị nke na-eme eme, ọ ga-eju gị anya, ị ga-eti mkpu, ọ ihe a ka ndị a na-ahụ, ọ ihe a ka ndị a na-agabiga, ọ ihe a ka mọmi GO na-ahụ, ọ ihe a ka dadi GO na-ahụ. Oge ụfọdụ ụmụ nwaanyị ndị a na-enweta onwe ha n'ọnọdụ dị aṅaa, ọnọdụ ọnwụnwa na-abịa akụrụ ha aka n'ụzọ, maka na onye ọwụ ya na ha, di ha bụ pastọ na onwe ya enweghị ohere iji tụpụrụ ya ọnụ. Di ha bụ pastọ na onwe ya, ihe a ka ọ na-fly si obodo dị nke a, obodo nke a banye obodo nke ọzọ, osi crusade nke ọ gaa crusade nke ọzọ, ọ lọta ihe a ka ndị mmadụ ga-ejupụta na ọfịs ya, ndị bịanụ ka ha fụ pastọ, ndị ji problem nke a ma problem nke ọzọ bịakwute pastọ. Tutu ịchọpụta ihe na-emenụ, ịhụ na site na ụbọchị ruo n'ụbọchị, site na ọnwa ruo n'ọnwa, site n'afọ ruo n'afọ, na pastọ adịghị enwede efe iji lebara nwunye ya anya, pastọ adịghị enwe efe iji lebara ụmụ ya anya, pastọ adịghị enwe efe iji lebara ezinụlọ ya anya, mana ọ na-agba mbọ na-edozi ezinụlọ ndị nke ọzọ. Anyị ma na iwu n'ihe dịka nwunye pastọ ha, o nwere ka ọ dị anụghị ya n'ọnụ, ịmago ebe ị na-ha kọmplenụ, o nwere ka ọ dị na balansị ahụ ọfụma, na o nwere ka ọ dị. Ọ ya mere o ji dịka meeting society mere against them, maka na onye ọ na-chere anya chịkwasị ebe ha nọ, na-eche ma ọkwanụ na-eche mgbe nwunye pastọ ga-eti mkpu, ọ ga-ebu ụzọ tie hei ifo ndị ọzọ etiwe, maka o nwere ihe anyị ji mara ha. Nwunye pastọ ekwesịghị kọmplen n'ime ụlọ ka ọ fọọ iburu wee pụtawa n'iro,
o nweghị ike ime ya eme. Ụfọdụ ndị mommy GO ndị a nwere ike ha ga-enye gị mago kụziere gị ihe ma onye gị lekchọ na-agwa gị ihe a nwere ike ịpụ out of this world gbasara alụmdi na nwunye, gbasara otu ị ga-esi edozi ezinụlọ gị, mana nke ha na-agba ọkụ, efe adịghị na nke ha na-agba ezigbote ọkụ. O nwere ofu enyi m nwoke kọrọ m akụkọ. Ọ sị na di na nwunye a na mgbe ọbụla ha na-akọta ọnụ, mgbe ọbụla ha na-adụ aka n'ọnụ n'ụlọ, ha na-agasikwa chọọchị ike so ha emekọtara ihe. Ofu onye eweta alụ si ka ha gagodu na be pastọ, ha gaga kọmplen ọrụ pastọ ka ama ma ọ ga-enye ha ekpere ma ọkwanụ kedu ihe nwere ike ime ka oke ike ọnụ a ha na-enwe n'ime ụlọ nwere ike ibi. Ịmakọta di na nwunye ahụ ebinye Rọshia wee gaba na nke pastọ, kụọ aka na geeti. Ọwụ na nwa onye nọ na geeti, ọwụkwa na geeti na onwe ya oghe ha abanye gagidezie ruo na ọnụ ụzọ esi aba na palọ pastọ. Ka ha kụzie aka na palọ pastọ, ha hụ na o nwere ndị na-emago na-akwa korokoro, o nwere ndị na-akwakpọ n'ime ụlọ pastọ ka ndị na-anụ ọgụ. O nwekwara ọgụ ka a na-anụ, a na-aba onye a na-aba pastọ na-aba nwunye a na-aba. So ebe a ha kwụrụ pastọ na nwunye ya na-aba mba ahụ, nwoke a na nwunye bịanụ ka ha kọmplen ọrụ pastọ problem ha, nụchara ihe niile pastọ na nwunye na-aba. Ọwụ na problem pastọ na nwunye nwere aka na nke ha. So the man kpọọ nwunye si ya na o megonu gị n'anya, ọkwe ịhụ gị ebe anyị bịa hụkwa n'otu obodo si dị, ka ha bịa nlawa jeji aka duo onwe ha ọdụ. Otu a ka ha si wee tọọ n'ọlawa. So kedu ihe njiwe na-ekwu ihe a? Ị nwere ike ịnọ n'iro ị na-aghọta na mba ihe dịka ndị pastọs ndị a ma ọ gịnị na ha na-enwe nsogbu ọbụla, ha enweghị problem ọbụla. Enwere ike apịa ya ọfụma. Ọ bụrụ na ọnwa na-abịakwute ha gbara afụ ọnụ, ọ bụrụ na ọnwa na-agbakwute ha wụ ọnwa nwere weeti, ọ bụghị nwa ọnwa na-abịakwute ha. Ọnwa na-abịakwute ndị pastọ bịakwute gị, o tie gị, o tisaa gị. Ọ bụghị obere ọnwa na-abịakwute ha. Ọ bụ eziokwu na ile anya mgbe ụlọ ha na-adị bizi, mago na-eweta solution to other people's problem, na-eweta solution to crisis ndị ọzọ, mana nke ha na-anọ onwe onye na-agba mbọ maka problem dị n'ụlọ ya. Onwe pastọ na-agba mbọ maka problem dị n'ụlọ ya, ọ bụrụ nke ndị ọzọ. So ọ bụrụ n'uche m, kawa ahụ ọwụ na ị na-ekpe ekpere, ị na-etinye pastọ gị na ezinụlọ ya na ekpere, maka mmadụ ka ha bụ. Iron sharpened iron. Ị na-ekpe ekpere na-eti ha na ekpere, mmadụ ka ha bụ. Ha wụgo isi akavụ ha akavụ. Ha chọkwara ekpere gị. They need your prayers. Ha chọrọ ekpere gị. So ị na-ekpe ekpere na-echeta na-eti ha na ekpere. Ehuge. So the problem a na-emenụ mgbe ọbụla pastọ a ga-anọ n'ụlọ, ọ bụrụ sọsọ nwunye ka nwunye anọdị, o nweghị ọrụ ezinụlọ nwoke kwesịrị ịdị na-arụ. Ma ọ bụrụ na alọta, pastọ dị bizi, pastọ jisi ike lọta, foonu nke aringịpụ nke ọzọ aringị ya, foonu nke aringịpụ nke ọzọ aringị ya. Ọ na-enwedị time, o nwedị time for madam. O nwere ebe ihe a ga-eme opushugide madam, ịma na ekwensu ahụ gentleman. O nwere ike baa n'ime madam. Ọ ya mere oge ụfọdụ iwetuo ntị ala na ụfọdụ mommy GOs, ịmaga ụfọdụ churches dị aṅaa. Ịhụ na o nwere ofu agụ nkwọ nọ n'ime chọọchị ahụ, nwa okorobịa nọ n'ime chọọchị ahụ na-amaneji ministry mommy GO, maka na pastọ na onwe ya enweghị efe ịma na onye a nwunye, onweghị efe ịma na ọkwa n'ụsọsọ ibugharị Baịbụl isiokwu, na o nwekwa ọrụ ndị ọzọ o kwesịrị ịdị na-arụ n'ime ezinụlọ, o kwesịrị ịdị na-arụ ọrụ ezinụlọ ma ọ na ọ bata n'ụlọ.
kwesịrị ileba nwunye ya anya, o kwesịrị ilebara ụmụaka ya anya, mara ka ezinụlọ siri dịrị. Ọ bụ ka ịpụ na-edozicha sọsọ nke ndị ọzọ ma nke ga na-agba ọkụ. Ọ ya mere oge ụfọdụ ịnụ na nwunye pastọ mapụrụ ụkwụ n'ama ma ọ na ọ na-ewepụ ụkwụ n'ama maka na pastọ na onwe ya enweghị efe maka GO. O nwere ka ọ dị, ọ balansị ha ọfụma ma ọ na-asị matụ ife ọkwuo. Oge n'oge ụfọdụ kwana ụfọdụ ndị pastọ ịhụrụ a na-ekwu, adị m ekwukwu ihe a ka nkatọ ndị pastọ, ana m ekwu ihe a ka ị wee ghọta nke na-eme eme. Eji m ihe a na-ama atụ ka ị wee hụ ụfọdụ ahụhụ ụfọdụ mmadụ na-ata n'ime alụmdi na nwunye, ka ị wee hụ ụfọdụ ahụhụ ụfọdụ mmadụ na-ata n'ime relationships ha. So oge ụfọdụ kwa ekwensu nwere ike bakwa n'ime pastọ, o bido binyewe aka n'ụmụ ihe ụfọdụ ndị sista dị aṅa nọ na ministry ma ọ nọ na chọọchị. Ịmago tutu ịchọpụta ihe na-emenụ, one or two things are they involved. Ị kwesịrị ịma ihe m na-ekwu ihe a. Ọ wee ruo echi si na ịmata ufe ọkụ, ị kwesịrị ịma ihe m na-ekwu ihe a. Ọ ya mee oge ụfọdụ enu asị gị na pastọ na onye dị otu a na-awe, while pastọ na onwe nwere nwunye. Sị na pastọ na onye dị otu a na-awe, ọ ihe na-akọ ọsụkwa oge ụfọdụ. Oge ụfọdụ o nwekwa ike wụ na GO ada arụ ọrụ ya ọfụma otu o kwesịrị isi wee rụ. Ọ wụrụ ọnwa dịrị pastọ. Pastọ nwezi ike obi aka obite ofu a na-eme, enwezi otu esi jide ya agụbara ya. Mgbe ahụ hụ ka mmadụ si wee wụrụ ọnwa dịrị mmadụ ibie. So ọ bụ na ịchọpụta, ọ bụ na emepe gị anya nke ime mmụọ, ịhụ na ọwụ gị sọsọ nebọ gị na nwunye na-ata ahụhụ n'ihe gbasara ihe mara eji ya, na ọwụ sọsọ ya, na o nwekwara ike pastọ nke gị soro na-ata, kama a na-eji a na-were George machie ụwa ka ndị iro ghara ịghọta, ndị nọ n'iro ghara ịghọta ihe na-emenụ. Ịhụ gị. So o nwekwana oge ụfọdụ ntụ ụmụ ihe ile hands on ụfọdụ smart sisters. O nwere some sisters m ga-asị na ihe ahụ smart sisters. Ịhụ ha na chọọchị, ị ga-ama ndị nna eme, ị ga-ama ndị nna akpọ smart sisters ndị a dị over digitalized. Ịghọta? O nwere ike pastọ anọzi ebe a na-ele hands on ụmụ smart sisters ndị anointing, one or two things are they involved before you know it. Ịhụ na enwego family ọzọ, pastọ ejego mepe private ministry na-esoghị na nke madam ma n'iro. Ọwụ maka gịnị? O nwere ike pastọ madam na-ebu ya ọnụ onto ụmụ ihe gbanite ndị a, before you know it, o were aka wefee the other side. So ihe ndị a na-afụ o buru ibu. So ọ bụ na ịchọpụta ihe na-eme ebe ahụ, ị kwesịrị imepụrụ ha ebere, ị kwesịrị itinye ha na ekpere. Oge ọ na ile anya ọzọ dị ka ibie ahụrụ gịnị, enwere ụfọdụ ndị problem ha ma ihe mgbu ha wụ gịnị, ọ wụ ndị lụrụ nwanyị mara mma ebe o buru ibu ma nwoke mara mma ebe o buru ibu. That is abịa sị na nwunye gị na ịmago na ịhụ ya na ọ hapụ n'anwụ ọma ka nke ọzọ, tutu ịchọpụta ihe na-emenụ, ọ wụrụ ọnwa dịrị gị maka otu ị hụrụ o si wee maa mma na-aga. Otu aka ụfọdụ ụmụ nwoke ndị a ịhụ na-ada akwanyere onwe ha ugwu, otu aka ụfọdụ ụmụ nwanyị ndị ịhụ na-ada akwanyere onwe ha ugwu bụ mkparaka na-esogharị up and down. And o nwebe ebe ọ ga-eme isogharịkata mmadụ, onye ahụ enye gị attention. So oge ụfọdụ esogharịkọta ụfọdụ ndị madam ma ụfọdụ ndị ọga anyị hụrụ maa mma, ha adaba n'ọnwa. Otu mmadụ si awụrụ ọnwa dịrị mmadụ ibie. Maka na ụfọdụ ụmụ nwoke ndị ịhụ one or two things dị ha na-ahụ na-akwụ ọtọ akpagharị mgbe ọbụla, ha achọghị ịma ma onye nwunye mmadụ ma ọ nwunye mmadụ. Otu a ka a ga na-enyegharị ya nsogbu up and down, na-enyegharị ya nsogbu up and down.
ọ bụrụ na nwoke mara mma otu a ka ụmụ nwaanyị ga-esi na-achị ọkụ ka ya ọ na-achọrọ iji wee rụọ geeti a na-achị ọkụ up and down achagide okwe ada mba. Okay. So ụdị ndị lụrụ ha na-ata ezigbo afụ maka na ndị nke hụrụ mara mma a na-ekwu okwu ya ha mepee ọnụ gwa gị ihe ha na-agabiga n'ụbọchị ọbụla, gwa gị otu ndị mmadụ si enye ha nsogbu, otu ndị mmadụ si acha ha ọkụ, otu ndị mmadụ si wụrụ ọnwụnwa dere ha, ị nwere ike gaa ọtachi ọfụma. Ọ ya mere ọwụ ihe niile ka a na-ekwucha, a sị ka ekwuechaa ya ọ ga-enye ezigbote nsogbu. Ihe a na-ekwu dị na nwoke ọ dị na nwaanyị. Ị nwere ike gaa ghọta na ihe ahụ uso na afụ mmadụ na-afụ, uso na problem mmadụ na-enwe na marriages, na problem gị wụ gịnị na ije lụọ nwaanyị mara mma. Oge ụfọdụ ịlụọ ya ọwụ ndị ọzọ ka ị lụrụ ya. Ihe a ka ị ga na-eji nwunye gị ma a na-eji di gị ka a na-eji onye akwụkwọ, otu a ka a na-eji ya. Ọ bụrụ gịnị? Attention shift. Achagide ọkụ ahụ tutu ịchọpụta ihe na-eme na obido hụtawa ihe ịmago ihe na-abalansị ga-abalansị ebe ị nọ. Ịhụghị oche na ndị anọ n'iro wụ ndị wụ ezigbo mmadụ, ọ bụrụ na ọ gakwuru ha na ihe ebido mewe. So ndị a mepe ọnụ gwa gị wedding day ị ga-emepụrụ ha ebere. Ọ ya mere iwe ọchị ya oge ụfọdụ their partners ha na-adị ihe bekee na-akpọ asị gị na mmadụ dị unsecured. Otu a ka obi na-amapụ ha na ya amaghị na ebe di ya nọ na ụmụ agbọghọbịa ga-ekwekwe ya kuru mmiri tọgbọ iko. Ya nwa ma nwunye ebe ọ nọ na MD ha ọ ga-ewepụga aka na ka ọ ka na-achị ya ọkụ. Ya amaghị ma ebe ọ gara ịchọ ọrụ ma ha chinigo okwu enu ya amaghị, a na-eche. So arụ na-eme, ezigbote arụ na-eme. Okay. So ihe ndị a socha na problem ndị mmadụ na-enwe na alụmdi na nwunye ha, na marriage ha, na relationships ha. Oge ụfọdụ ihe a na-ebute ọhụrụ nwaanyị mara oke mma ọ ga na-erubekwa di ya isi, ọ na-eletu ya anya n'ala. Oge ụfọdụ nwoke mara mma ọ ga na-akpọ nwunye dịka mmadụ, ọ ga na-aghọta nwunye dịka mmadụ. Ọ bụrụ ndị na-apịa belt, ọ bụrụ ndị na-akụ ọkpọ ma oge ha nwere ike ji were mere punching bag ebe a na-eme practice ịkwụ ọkpọ na ịkụ ihe. Oge kedu ihe ka ọ sịrị ha ọ na-eme ọpụ outside, ndị mmadụ a na-etu ya na-agwa ya na even ihe ọwụ Queen Elizabeth ya magbuokwa onwe ya na mma makatakwa mma ya na chi ya. Ụdị ihe a megidezi eji ama ụdị mmadụ Okoye n'iro. Ọ ya na nsogbu adị maka otu a ka a ga na-etu ya na-ehe elu ya ụkwụ ọzọ pụrụ na asị ya nna aka ekpọ nne ka eke nna steepụ ga na-egbukwa mmadụ nke a na nke ọzọ. So ihe a na-afụ ahụghị obere ihe a na-ahụ na-ababa ha n'isi, ọ na-aba ha n'anya oge ụfọdụ. So abịa ọ na-affect their marriages, ọ na-affect relationship ha. Maka ụmụ ihe ọnwụnwa ndị a ọ na-eso na-eme ha ji makwa na ụfọdụ mmadụ ji ata ahụhụ n'ime marriages ya ma ọ na their marital homes. Ebe gị na di gị bi makwa na ebe gị na nwunye gị bi kwesịrị iwe ebe a na-enwe aṅụrị, o kwesịrị iwe ebe udo dị, o kwesịghị iwe ebe a na-eru uju. Mana ọtụtụ imerime marriages na relationships irute nso ị ga-achọpụta na ndị nọ n'ime ebe ahụ uju ka ha bịara eru, ha na-eru uju dịka ndị mmadụ nwụnahụ. Ha na-eru ezigbote uju mana ị gaghị aghọta ya ọfụma. O nwere ndị ọzọ nke nọ, o nwere ndị ọzọ na-ata ahụhụ n'ime alụmdi na nwunye ahụ ha na-ekwu. E nwere ụfọdụ, adị m sorry ikwu nke a, e nwere ụfọdụ ụmụ nwaanyị na-azụghị azụ, e nwere ụfọdụ ụmụ nwoke na-azụghị azụ. O nweghị ihe doro ha anya
before ha banye into marriage ma relationship. Ụfọdụ ha amaghị nke a na-akọ. O nwere ike ọ bụrụ mago nne na nna ha chara ha ọkụ nke ihe nọdụ ebe eme ndị ibe ga alụchana di ma ndị ibe ga alụchana nwaanyị nọrọ ebe a before you know it ọmaba osoro jeje lụọ. Ụfọdụ n'ime ha amamotu m ga-esi akọwa. Ụfọdụ n'ime ha dị insensitive ma ọ ndị bekee achọghị ịma maka ndị ọzọ ihe ama onwe ha. Oge ụfọdụ na-awọnda kedu ihe mmekwa na o ji kweta bịa baa n'ime ihe ịlụ di na nwunye. Gịnị mere o ji wee kweta? Maka ile anyị ga-ama na onye a akwadobeghị, ọ dịghị redi. Enwekwana ụfọdụ na-adị ka m gasị ka amamotu m ga-esi onwe ụfọdụ na-adị ọkpọnwụrụ, bekee si na mmadụ ịdị frigid. Ụfọdụ ndị a na-ekwu otu a na-asị na mmadụ ịmagodi mmadụ na-eme travel gaa mba dị aṅa, nwunye emisie awọdị ya ma ọ gbasadị ya, ma ọkwa na-asị na nwunye eme travel nke nwoke emisie si ya ịmago ụmụ ihe a emisio ndị a mba ha achọghị ma ha ghọta na ọwụ dị biznes ha. So oge ụfọdụ ana m awọndasị ihe ọwụ otu esiri kee ha ka ọwụ gịnị, maka na nwee ndị dị otu ha ehụtụgo osisi egbuturu egbutu before ọ na ịhụgo osisi egbuturu egbutu ha na-anọ ka osisi egbuturu egbutu adịghị marị ahụ. Gwa ụfọdụ na-ajụ m ihe ọkwa mmadụ dị ihe a ka ọwụ osisi egbuturu egbutu. Otu ihe hụrụ a na-anọkọta di na nwunye ịmagasị ka ha ụmụ ihe gbanahịtị ndị a ma ọwụ gịnị. Ịpụta hụ onye ejeje nọrọ ka nnukwute osisi egbuturu buru ya dọwa n'elu bedị na-ajụ ọ gịnị na-eme, kedu ihe ọ bụ, marịtụ ahụ ka human being. So ụmụ ihe ndị asocha na ụfọdụ ụmụ nwoke ma ụfọdụ ụmụ nwaanyị na-ahụ ụfọdụ afọ ha na-ata na ndị nọ na marriages na relationships. So oge ụfọdụ na-awọnda kedu ihe ọ bụ, what is really going on. Okay, so ndị a dịkwana involve ịhụ a na-ekwu okwu ihe a nwoge otu ha si agba mbọ ka ha gbanwee mara ma nwere ike imezi ya ọfụma ma ọkwa na kedu otu e nwere ike isi wee mee ka ọ dị mma. So oge ụfọdụ with them in your life ị na-ajụ onwe gị ma iso na ndị a na-asị na ahụ married people. Ị nọ na di ka ị lụrụ nwaanyị, so na-ajụ ị ga na-ajụ onwe gị. Ọ ya mere ịhụ gaa n'ụbọchị taa ewepụtara gị divorce statistics, number of people na-agba ibe ha alụkwaghị m, di na nwunye na-agba ibe ha alụkwaghị m n'ala Igbo. Ị ga na-eti mkpu ka m ghara ikwu okwu mpaghara ịmago Naijiria ebe ọzọ gasị m na-agwa gị okwu n'ala Igbo. Everyday nsogbu. Ndị na-agba onwe ha alụkwaghị m n'ala Igbo na bụrụ ezigbote ibu. Ekwubugo m ihe ha nwego vidio m meburu mgbe mbụ kwuo ihe gbasara ihe oke mmadụ ndị Igbo si agba onwe ha alụkwaghị m ugbu a na ọ gafeela, ọ dị na too much, ọ dịghị mma, ejighị ihe a wee mara anyị. Okay, so kawa ahụ ga-aga watch ya vidio a ị ga-aghọta ihe buru ibu ị ga-eji were tinyekwa na nke ị ghọtara ebe a. So I don't know, ụdị ndụ a onweghị ebe ọ ga-ebu anyị wee gaa, onweghị uru ọ ga-abara anyị. Nke ise bụ nke ikpeazụ. O nwere ndị bara one chance di na nwunye. Ihe m ji kpọọ ya mmadụ ịba one chance. Unu ma ihe a na-akpa abịa sị na mmadụ ba one chance. Kedu otu a si ba one chance ahụ? O nwere ụfọdụ nwoke makwa na ụfọdụ ụmụ nwaanyị nọnụ ọwụwa echiche obi ha achọghị bịa lụọ di ma ọ lụọ nwunye, maka na o nwere ụdị orientation, o nwere ụdị sexual orientation ha jiri wee too ma ha nọ n'ime ya makwa na ha ghọtara onwe ha. Kedu ihe na-ekwu ihe a? E nwere ụfọdụ ụmụ nwoke ihe ha na-eri bụ nke nwoke ibe ha. E nwere ụfọdụ ụmụ nwaanyị ihe ha na-eri bụ nke nwaanyị ibe ha. So ọ bụrụ ihe dịka na nwaanyị na-eri nke nwaanyị ibe ya,
ịkwagide ihe dị ka parents ya ma ụmụnne gịnị gaa lụọ dị nke ịkwagide kwabatara ya Okoye. Ọ ya wụọ bata n'ụlọ, Okoye ebidoro uwe uju maka na ọwụghị ihe Okoye nwere, awụghị ihe ọ na-eri, makwa na ọwụ na nwoke na-eri nwoke nke ibie ife ọsọ ya ojeje rapụta ofu nwatakịrị nwa agbọghọbịa nọ na be ha na-achọ onye ezigbo mmadụ ọ ga-anụ. Ọ napata ya ọbịa, ọ ga na-emetụ ya ka ọ hụ na ya na mmadụ bi, ọ maghị, maka na nwaanyị ahụ ya na ya na-abụ bi ọ bụghị ihe ọ chọrọ, ọ bụghị ihe ọ na-eri, mana ọ dị ụtọ ịmago family pressure, societal pressure, ojeje daba. So enwere many people na-ahụsi anya, enwere many people na-ata ezigbo ahụhụ na marriage maka ime ndị a ada ama ekwute okwu courtship before marriage, ọ sị gị hapụ ya aha ndị ihe a na-ebidokarị n'ime ụlọ ụka, mago oke broda na oke sista na-edewe ahụ anọdụ ala were Bible tii n'etiti, mago were Bible separate two of them, ịghọtago ka ọ nweghara ịba ha n'ime confuse gide onwe gị agba nkwụ gbaa akwụkwọ, ha banye into marriage, banye into relationship nke wee eziokwu, nke wee mpịtị ekwe, nke wee eziokwu apụtawa. Ịhụ na onye ahụ ị lụrụ ahụghị onye positive and negative, na onye positive ma ọkwa na onye negative. Ịhụgo this sexual orientation ụdịka ndụ a ọ na-ebute oke ịta ahụhụ ya na ịma na-pretend iche na ọ na ha aga. Enwe ụfọdụ nọ na marriages nwere ike ọgwa gị na since 8, 9, 10 years ya na di bi, ugboro na o metụgoro ya aka mgbe ọ ruru oge ịmụ nwa, maka ọwụ ihe di ya na-eri, di ya nwee ihe ọ na-eri, and ihe ahụ ọ na-eri nwee ebe ọ na-aga eri ya. Ọwụrụ nke nwaanyị ofu ihe ahụ maka a na-apaghachi, adịghị pretend gị nwa na ọkwa na outside esi chi ga-egbuo gị na ọ dịghị ka ọ ga-ewụrụ ndị a, ịma ihe ndị a na-afụ, atraizikwa na ewu ndị a because ịma ihe ndị a na-ahụ. Oruzie echi Okoye jee binye aka na nsị ndị Hausa, a na-akọva, a na-hide secret tutu ịchọpụta ihe na-emenụ. Ọwụ na agala na divorce court, tutu ịchọpụta ihe na-emenụ, ọwụ na onye ọ na-agala na shade, ị na-asị ha ka ezi mgbe nke a ji wee bido. Ịma na otege akọvawa, otege ekpuchiwere, maka ndị efuru na-ata ahụhụ n'ime marriages ha for a very long time. So nwoke na-aga na nwoke na nwaanyị na-aga na nwaanyị dị ka two lines, ihe physics kpọọ ya two lines that can never meet, enweghị ike ijamụ, onye kwesị ibukọ ha na ha. Ihe a two people nọ na wrong places, enweghị so ezigbote ihe ọjọọ ka ọ wụ. Nwa otu ị ga-esi eme onye ogene ya na-abụ obi ụtọ adị ya, nwa otu ị ga-esi asatisfy ya. Mmadụ pụtazie ọ na-eru uju, ọ na-ebe due to number one chance. Ihe ahụ ajọ ndụ. So tutu iche ịba na okwu maọkwa okwu alụmdi na nwunye, na-erukwa anya ọfụma, mee ka oluwa mara ihe ị chọrọ ime. Biko ka ọ jụgodo oyi, tutu m echefuo, unu subscribe na my YouTube channel Ima24 TV. Unu gaa na Facebook page m Ima24 TV, unu ebinye aka ma unu kliki ebe ahụ edere like, ebe ahụ esekwa na mgbịrịgba notification bell, unu ekliki ebe ahụ ka unu wee nwee ike ịdị na-enweta vidiyo ọhụrụ. Ma ana m enwe vidiyo ọhụrụ kwa ụbọchị Mọnde ọbụla. Unu were vidiyo a tụsasịa ka eri ikwu na ibe, tụsasịa vidiyo a ka kesasịa na ya ka ọtụtụ mmadụ ghọta ihe dị iche na egbe. Igbo kwenu, Igbo ekene m unu.
Igbo ka emesịanụ. Bye bye.